Miss Anna TV. Onye ka m kene taa? Nnọọ ndị mara ihe. Isiokwu anyị taa bụ akụkụ ukwu osisi. Akụkụ ukwu osisi. Today we'll be learning parts of a tree in Igbo language. Akụkụ ukwu osisi, akụkụ ukwu osisi. Nke mbụ bụ gịnị? Mkpa akwụkwọ. Mkpa akwụkwọ. Leaf. Alaka ma ọ bụ ngalaba. Alaka ma ọ bụ ngalaba branch. Mkpụrụ osisi. Mkpụrụ osisi fruits. Mgbọrọgwụ. Mgbọrọgwụ. Mgbọrọgwụ roots. Azụ osisi. Azụ osisi bark. Azụ osisi. Òdòdo ma ọ bụ ifuru. Òdòdo ma ọ bụ ifuru. Ya bụ flower n'olu bekee. Ndeewo, nke a bụ akụkụ ukwu osisi. Ọkwa ị na-afụ ya? Ndeewo. Eo, ka m na-akụpụrụ gị aka mara mma, ka m na-akụrụ gị aka. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Cheta na anyị si n'isiokwu anyị bụ gịnị? Our topic is what? Akụkụ ukwu osisi. Parts of a tree. Mkpa akwụkwọ. Alaka ma ọ bụ ngalaba. Mkpụrụ osisi. Mgbọrọgwụ. Azụ osisi. Azụ osisi. Òdòdo ma ọ bụ ifuru. Ndeewo. Ew, ka m na-akụnụrụ gị aka ọzọ. Ngwanụ ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwanụ mgbe ọzọ.